NTI TV. Igbo kwen, Igbo rien, Igbo zon, Igbo ngon, ihe ọma mekwara Igbo. Ụbọchị taata bụ ụbọchị nkwọ, bụ mbọchị amụrụ m. Ndị oyibo na-akpọ ya birthday. Taata bụ my birthday, maka na ọ bụ nkwọ. Nkwọ niile ọ bụ ụbọchị ncheta ọmụmụ m, maka na onye ọbụla amụrụ ga-enwe mbọchị amụrụ ya. Anyị ji ụbọchị taata wee na-achọ ịnabata ndị ọpụrụ iche ya, ihe ndị nwelu na ihe ndị ga-emenwu na ihe bụ ihe nke unu ka anyị na-ekwu okwu nkwado ya. Anyị wee na-anabata ofu ndị be anyị bụ ụmụnne m. Ihe eji mara ha bụ egwu ndị Igbo. Anyị ga-ebido ị na-enwe oge eji enwe ihe ala na Igbo niile. Ụbọchị a ga na-akpọ ịbọsị ndị ihe ala na Igbo niile. Ya bụ emume ka a na-akwado ịmalite. Anyị were kpọọ ndị ogbe oke n'ọrụ ha a ga-eji wee na-eme ya nwa bụ oge ndị ihe ala. Ya bụ ndị ihe ala nọ nga ekelela m unu ndị ihe ala nọ nga nnọọnị ndị be anyị nnọọnị anyị mere anya nwanne ya. Irefụ na n'ọnwa ka anyị ji wee kpọkọba nnukwu emume ha ntu a abịara ya bụ emume. Ọ nwere afọ ha na-aza mbụ ezi afọ ụlọ ahụ Sample Boys. Ihe eji mara ha bụ Sample Boys. Mana ha batara n'obi anyị agwaba na anyị elecha ha anya ntụ iri n'ọrụ ha dị were na-akpa agadi nwoke ibe mbọ anyị na ọ bụ ezi anyị wesịrị afọ ha ga-abụ Sample Men. Ya bụ ndị Sample Men nnọọnị ndị Sample Men nnọọnị ihe niile anaghị adịgide, ihe na-adịgide na-abụ naanị mgbanwe. Dịka anyị na-asụ unu nnọọ, a sị na ụkwụ unu zọ n'obi a ihe ọma ga-akpụ n'ihu. Ebumnobi unu ji bịa n'obi ya bụ ka a na-eme ndị Igbo ka Igbo na-enwe aṅụrị, na-eme ihe araba anyị, a na-eme ndị akaba anyị ka obi aṅụrị na-akpa ha. Mgbe ọ bụla ọbịa ka unu buru n'obi were bịa, a sị na ntụ ji esi na-eme anyị obi aṅụrị ka ha meghị ji esikwa na-eme ụlọ obi aṅụrị. Nọn anyị nwere onye ọjị agụpụ ụzọ agụpụ na anaghị agụpụ ụzọ n'akwụrụ ke abụna ka o siri gbatakwụrụ ya dị ihe kwuru ihe akwụ debe ya kwụrụfụ ka ọ na-adị maka ndị amara ka o si adị. Ere na-asị na ụbọchị nke taata na ihe ọma ga-emere anyị. Ndụ ogologo ga-adịrị na anyị, ọganiru ga-adịrị anyị. Mgbe eji teta ụra abụ ụtụtụ ya, enyi nwoke a na-akpọ ọnwa na ụga sịrị omee nwata ya ama afa nne ya na ma ọ ma ebu respect okwu ezi ya n'eziokwu. Ọ nwere nga njere ịchụ nwaanyị mgbe ahụ otu ahụ nwa ereruo nga nji ịchụ nwaanyị. Nwanna nwoke m na ya iri je anyị na-abụnọ mụnwazi na-egbujisi oyibo ndị jeburu bụ ya na ọgba ọgwụ na-ehu apụ na-egwerikọ oyibo na-ehu apụ gwerikata nwanna m nwoke m na ya rije ya kpaa maka sị nwanna sụkwanye ya nke ịma anya imekọta tie onwe na nsogbu. Biko ihe enyi wee kwuo ya bụ nọ ndị be anyị bịalụ ka a na-enwe oge e ga-eji na-eme ma ihe ala ma ihe gbara Igbo niile gburugburu obi aṅụrị site na yanwa bụ Sample Men na-egwufa. Ọ bụrụ ọsọ ya ị ga-emecha n'oge ndị Sample Men a, maka na oge a ga-abụ oge Sample Men ihe ala. Iruo n'oge ndị Sample Men a, ị ga na-afụ ka ndị be anyị na ndị be anyị na-ekwutekwa okwu, ndị be anyị na-emetakwa obi aṅụrị, ndị be anyị na-agbatakwa nje gị, ndị be anyị na-emetakwa ihe aṅụrị dị be anyị. Ya ka ji ayọsi Chukwu biko doo ka o mee be anyị ka ọ maa mma na ụtọ ego bụ na vileji. Ịkpata ego na taụn n'obodo na-eri ego obi aṅụrị na-akpa. anyị were asị na Chineke eme anyị Igbo ajụ oyi
Chineke ya mere na ya n'Igbo ka n'Igbo zuo oyi ya gazie ọkwefuru ya na afara ya tosofu a ọka akarula pụọ iro ihe ọma ji kwudo anyị azụ Chineke eme enumana werekwa ndụ tụ Igbo ahịa Chineke asị m akpagbu ndị Igbo akpagbu anyị elu kpagbu anyị ana Chineke naanị gị bụ onye karịrị na-akpagbu mmadụ ya ka eji agba ya mụta nwa ọba anyị Ikechukwu ọ mụrụ nwa bụ anyị eji ike eme nwa were ihe ndị o mere n'ike ya aga ụfụna ọbụ ọka ụwa na-adị Chineke biko ya na-arịọ gị bụ mee ka ọganihu dịrị ndị Igbo were nwere onwe mere ndị Igbo ọgọ were nwere onwe mere ndị Igbo ọgọ were nwere onwe mere ndị Igbo ọgọ aya dị ndụ ome aya dị ndụ ome na ịbụ ndị Igbo anyị hapụrụ ụzọ anyị ga-agba anyị ejegbaba ụzọ a kpọọ ụzọ a shortcut mana anyị ama na shortcut a na nke ị na-aha kọtụrụ akọtụ na ya emechakwa join ọrụ gị shortcut nke ị na-aha kọtụrụ akọtụ o ji emechekwe ewetakwa ya join ọrụ gị otogbo ogologo biko ndị Igbo anyị tiwe na aka n'ihe ọbụla bụ ihe ka ọdịnala Igbo si wee dị ọ bụrụ ka ọdịnala Igbo arọkwa onye bịa o jere ebugharị ọgwụ na akpọsọrọ ya bụ ọdịnala Igbo omenala Igbo ịgwọ ọgwụ abụrụ omenala Igbo nke ahụ bụ ike mere mmụta maka tupu ịpụta ụwa na onweghị ike nke Chukwu bụ oghe ebo mere ndị gị ji wepụtara na ọ bụ na ọgwụ a kpọrọ gị wepụta na Chukwu na-edebe iwu na-enweghị ntụkwasị obi na enweghị okwukwe zuru oke butere mmadụ ịgbagharị fụrụ ihe tohie mana ihe na-arịọ ndị mmadụ bụ okwukwe onye zọrọ ya imirikite ndị mmadụ nụzi n'ọhịa na omenala Igbo ekwuru okwu omenala onye buru ha nzu buru edo buru ihe ọbụla o buru o pụtara na Facebook ọ kwago ihe ebe a o rejiela ahịa azụwala obere oge dibịa anaghị enwe nnukwu ego dibịa ọbụla enwere nnukwu ego o nwere ihe ọ na-eme ụra akwara Igbo nso dibịa ọbụla nwere nnukwu ego nwere ihe ọ na-eme ka anyị mere ihe dị n'ọjị ngwa na ọjị bugharịa o mechiri na-ekele m onye nwutere itugo mmadụ ejekwa mkpọrị achọ n'ọbụ ama na onye dị onye ala dibịa kemgbe m na-esiri ebe onye ọbara mba ọhara sọkwa mmadụ kemgbe ahụ ndị ichie ndị zọrọ ọzọ bịanụ ya bụ ọjị zụrụ ma m wetara si ka anyị were si ụnụ nnọọ debe nwanne ya hapụ nke ọ dịrị eze aka na ọ mecha na o were ala ere ya jebe ịkpa nta na ndị ụmụnne ogwu na ndị okoye nwoke lekwa ọjị n'ụlọ ara agha lee ya ihe ọ na ebe ọbụla kwesịrị ma nke anyị na obi ọgaranya obi eziokwu nke anyị na onye abụ ya anyị respekt ya asịrị ntụ anyị bịakwara ka anyị biko ama mụ amara agba aka m gwara je maka ndị ahụ bụ ụmụnne dị ya na-agwa gị ịbụrụ ndị ozi echokobi ya ma ọla amaghị nke ya si wee jee bịa nwanne ya tara n'ụta ya mana ọ sọrọ ọbụ ọrụ chite ga aja nwere ụtụ ya hụrụ ewuru ije ewere weta ọjị were mee ya ọjọọ efukwuru ọjị n'ọya bụrụ na bụzi ya ya anaghị ele ndị nwa dịghị anya n'ihu ya kpọtara ire agba n'oge okporo oge arameze ha nna ọgụ ya enwe ịgbara ọfere ya nwanna dị na-anọ na mkpụrụ amụ ndị Igbo na-anị ya nwanna dị na-anọ na mkpụrụ amụ ị ga-adị very careful with ụmụ nwanyị because ha na-anọ na mkpụrụ amụ kwa dị very careful ka ọ gara ebido iwuru obi aṅụrị na ihe na-eme ga togbo oge ewere chịkọrọ ha niile ma ha gwugwo ya n'ọnụ ịta ya zụ ofu nwoke jire chapchap jeja chapchap ya ịghọtago ba ya tide ọmapụta ozugbo ka o jee ka ọ saa ngwa ọrụ ya mmiri ịghọtago ka ọ saa ngwa ọrụ ya mmiri
ọmanụ nke mmiri ọkụ ka ọ gbape ya na egwu ote na awụọ n'ọnụ dị sọntịra adị mara ya esoro ebe dị ọkụ pụta ihe dị ọkụ eme itie dị na bụchapụ ajụjụ wee bụrụ ọ ga-agbara nwunye ya na ya siri ebe ahụ memezi trafụ ọ ga-abụ ọ nata okwu dị na ọgịnị mere ya na amụ obere uche gbakọọ mata ọ bụrụ gị maka ego ihe tiri esi ihe a dịkwa very very important gbakọọ ihe ahụ ma ajụ gị kịta na gị nwa bụ nwoke ere owere ka isi dapụọ iwee pụọ onwe ka o si dị iwe sị ka ya ije wechere kpọba ya si ide n'ọka ije saa ngwa ọrụ gị iwere bupụtete dị ngwa ọrụ tụọ n'elu ebe a na-asị ya gbanye taapụ mmiri dị ebe anyị ma ọnụ mmiri ọkụ ka ị gbanyere were daziri elu waa were drazie ihe siri ọkụ pụta were nye azụ wee mee ya ka ire anụ na asịkwana oyire eke ewere na-ajụzi gị ajụjụ iburu amụghị aha ntụ ala ruo na be gị kee ihe ị ga-agwa nwunye gị na onye ma ego ihe na-agba nwunye ọbụla nwunye ọnwe chi na mbara taa na ọfụkọrọ ọfụkọ mata ụkọ agbọgwọ gịnị dị mkpa adịghị amụ accident amụ ofu ebe ka m na-atụ asị ofu ebe ka m na-atụ asị so otu ebe ihe a na mara gị mekọ m ga-agwa gị zo so ofu ebe ka m na-atụ asị ofu ebe ka ndị ahụ ama m maka unu ama m ebe ọ bụ ya nwere ofu ebe ka m na-atụ asị ofu ebe ka m na-agha ahụ biko nne na anyị mụra wee nọ mgbe eji cheta ọmụwa onye nke a ofu ebe ka na-atụ atụ ofu ebe ka biko anyị na-enwe otu ya na-enwe ndị mmadụ iwe just tii data soro anyị n'obi aṅụrị nke anụma bụ ndị egwu anyị ịghọtago sample men tata ka anyị na-anabata ha na Obi NTI TV ha so n'otu onye n'otu ndị na-emezi ka NTI TV na-adị mma ya bụ mgbe ọbụla anyị sị gị sample men on ground ịbịa isorokwa anyị efu ihe ọbụla ha na-eme ị na-achị ya ndị ọzọ ọtọrọtọ atọghị ụtọ na-emegodu na a na-eji ụtụtụ a na-adịkasị were ekuru mmiri maka ojije mmiri ojije ọrụ na ụtọ atụ ụmụaka tụteni mmiri gbanye n'ihe anyị ara aṅụ n'ụtụtụ ahụ ọ na-agụbala gị nwaanyị nnukwu nwaanyị ma ihe o ji bụrụ okenye were aka ekuru mmiri maka ọmụrụ ọrịa agụ ha o ruzie mgbe mmiri ya agụbazie ya mgba omiri egbu ihe dịka mmiri ya dịka mmiri ya toles nke ị na-egbu anya bere ka onye ṅụrụ mokitel ndị be anyị ọjị ka anyị na-awa biko otu ọnụnụ siri fụ anyị chineke jikwa oke abịa ma onye eke ma onye eke ama anyị onye anyị ndụ onye si arụ ike dịrị anyị onye si ọganiru meme onye si ihe ọma meme ana m asụ chukwu na-eme anyị ihe ndị a niile dị mma chukwu nyere anyị ndụ chukwu nyere anyị ọganiru chukwu nyere anyị ihe ọma chukwu nyere anyị ọmụ nwoke nye anyị ọmụ nwaanyị chukwu jiri ihe ọma wee chaa anyị mma chukwu sịrị anyị ga-anọ taata na ndị dị ndụ chukwu pụrụ ime ihe niile chukwu pụrụ ime ihe niile Tuonia chukwu pụrụ ime ihe niile Tuonia chukwu pụrụ ime ihe niile onweghị isi pụrụ ime ihe niile belụsịa ya bụ n'ụbọchị nke taata Chineke pụrụ ime ihe niile anyị na-asị bịa n'ọjị were ọjị azọba Igbo ndụ na gị pụrụ ime ihe niile were ọjị azọba Igbo ndụ na gị pụrụ ime ihe niile ebe ha kpara nkata niile naanị gị bụ eri akpọsa onwe nkata onye iro naanị gị bụ eri akpọsa nkata onye iro iji akpọsa ya n'ụtụ iji akpọsa ya n'ehihie iji akpọsa ya n'anyasụ ọmara ya ji etigbu osisi egboko na egbo Chineke anyị were na mkpara nsogbu anyị tụkwasị gị nga ịmazuru iwe niile wee na-asị ka ị bịa n'ọjị a ụmụnne anyị akpọpụtara anyị ka anyị na-eme ndị mmadụ obi aṅụrị ihe Chukwu ji ewepụta n'isi unu obi aṅụrị ga-eji ezute unu aka ga-ehi nne ihe Chineke ga-eti n'isi unu ọ bụrụ na mgbe mbụ na-amabụrụ unu ma ọ na-ama unu mgbe unu a ga-amazi unu nke ụwa niile ụfọdụ ụzọ ebe a ga-enye unu ihe dịka unu chenjigwara afọ unu fọrọ apa magịnị nwayọ ka a ga-eji kpaja amacha afọ ahụ na-ajụ ndị ọzọ na-ajụ
na sample boys mecha tọrọ to sample men na ụnụ ga na-emezi ihe dịka men ụmụmen si eme ihe anyị si ka Chineke gozie ọjị a na ya nwere ịtani ekene na afọ abịa nwere propos onyekwe anọ m n'ọfọ ka ewe si ka ikwu m anọ m n'ọfọ amatara n'obi eziokwu ka m nọ eze Roma asị ji ihe n'aka otu a ka ọ dị n'ọfọ a ụkwụ m amaka otu a ga-esi eme biko na afọrọ n'otu a ka ọ na-adị eleghị anya na-eme ka emechi ụgbọ na-agafe ị ga-afụrụ ị ga-amabata anọ n'ọfọ dịbara mgbe gboo ọ bụrụ unu n'anya na afọ na-anọ n'ọfọ nke ya na ọbịakwara weta ihe eji atụju ọfọ ọkwụnụ fụrụ ihe niile anyị gụrụ ntụ anyị siri gị ọ ga-eme n'isi ya eme ma n'isi nye nwa bụ ya mee ntụ aka anyị tigote agoetu ọ bụ ukpori na ọ bụ ọfọ Igbo amaka mma gwara onye abụ onye Igbo na-ebe ahịrị ọkwa nnenu ehihe ọkwa omenala Igbo amaka kwuo ọnwụna Igbo onye ji eje mbakọ na-edebe asọ ọkwa na-adebe ibe eji chụ aja asọ dị ire ọkwa nnenu ọbụna na-abụ egbe ti ama eje na-agbanyụ anya ikoroti ama na ife ukwu emekpakpa ozero ma ọkwa nnenu anyị amaka mma asị na onye na-abụ ife oji ama mma agbado obi ejiri ya wee kpọrọ ntụ maka ọ na-abụ onye na-abụ ife oji wee birikwuo agbado obi akpọ ya aja aja ọkwa nnenu ọgwa na-agba bibi a juru n'ọbịa ma na-aba aba n'ime ọbịa chọpụ ụtasị ọkwa nnenu ọgwa ịma na osisi juru n'ọbịa ma na-enwere oke osisi ezero ma Igbo anyị amakakwu akwụnye ga amụ ji ekwu okwu gbogbo asị ọnụ n'ugwu ọnụ na ndịda sị gbadata ka emebe ya bụ Igbo emebenu maka ebe n'oge tụ anya bụ ewu n'oji tupu ejie anyị ekene na ya mee ekwute dibịa ekwute akpa afịa ọkwa na-ekere ọrụ eke ọ na-afụkwara nke a ọ bịabara buru mmanya ọ bụ so na o buru mmanya bịa ọrụ ebe tu na ore anyị ndị ichie enwere ọ mere fada na-arụ ọka bụ ụka na ndị lọrụta n'aka ụka olu o ji aka ụka nke eri ọ dịka ọrụ ụmụ otu ụka ya ka akara olu ya na-atọ atara m alaike ụka ya efuru onwe nke fada ụka sisi ana m alaike ya fada ụka na enyi ana m alaike ebe nke ya gbọọrọ akọ na adịmamị ọ ya mee nwanne m anyị ji ọjị n'aka ya ma abata na-etinye ya dị n'ọfọ a ka anyị nọkwara n'enu ya anyị gọrụ na afọ na ndụ dị anya na anụ ụbọrọ anọ ka anyị si n'aka naanị ka ọjọọ anyị si wee dị n'aka anyị ihe ọma kpọrọ anyị ihu ndụ ihu ọganiru ụmụnna lenia be anyị ụnụ afụnarị ya bụ ọjọọ ịnọ ka ọgba anyị na anụ ụbọ na anọ ọ ga-adịrị anyị mma atagbu bede m ihe ọma mekwa ahụ ana m akwụkwọ na ọjị na ana si na ọgbọ gị gburu nwanne gị jee gburu ọjị ana m aṅụ ọgwụ ọrẹ na-aṅụ ọgwụ ọrẹ mụtara ya asị gị bịa gụrụ oyi ụkwara ọgbọ gị gburu nwanne gị bịa na were ebe ọjị biko lekwana ya ọkwụrụfụ ya ndị Igbo be anya na ọkwa efu na ndị iro gbara ndị Igbo gburugburu agachala ụzọ niile na-aga ebe ahụ ka ndị bụ kamera abịa ka nkọwa ya ifuru agachala ndị a akwa anyị na-abatakwa n'ụlọ akwa anyị a na-abata ụlọ ifuru ọjị a agacha na ndị aga nke a ka ọ fọ anyị na nke akwụkwọ face to face ya bụ nke anyị ji n'aka kịta na ya bụ ọjị anyị na-akwụ face to face ya bụ nke eji n'aka n'Igbo kịta face to face ọ ya bụ nke eji n'aka kịta current Yame face to face ya abụghị anyị na-afụ ebe a lee ya ebe a anyị nọ head to head ka anyị werekwa na onwe anyị akpacha ha taka
onye ọzọ wa ọjị waa ọjị iti ikwere na afọ isi àwọn náà ní kéwòn àwọn jẹ́ àgbàpọ̀ yẹn máa gbá ndọ̀ ní. jẹ́ nùrọ̀ àlà jẹ́ àjẹmọ́ aŋara kì í kẹ̀rọ ọkù jẹ́ nùrọ̀ àlà. yẹ́rọ kì í ká nyẹ́ mu kwa. biko ní kẹ́ndí sọ̀rọ̀ sẹ̀. biko ní egwu anyị a egwu a ebutere anyị ga-akpọ ugbu a unu giri egwu ahụ ebutere n'obi anyị unu wee fụ dị iche na mgbe ha bụ boys na kịta ha bụzi men agba ebe a bilie anyị wee jekwu ndị sample men the sample men anyị wee jekwu ndị the sample men anyị eleba ụnụ anya ka ha begosi anyị sample ihe ha ji wee bụrụ sample boys during their time. ịghọtago emegonu mgbe a na-eti egwu a na-akpọ bebi wala nkolombo bebi wala nkolombo bebi wala nkolombo bebi wala nkolombo bebi sawa sawa flavor ị ga-adị otu ndị abalị mgbalị anyị ga-eme ka anyị biri njikere ka anyị dị anya nwebe egwu ebutere anyị gbadebe anyị ndị ewo nyo ezieni ka ya ebiliri ka ọkọ anyị wabụ ndị Supplements International Band nke si ihe ara were bịa egwu abụọ dịlala egwu abụọ dịlala egwu abụọ dịlala na-abụghị chọ ndọkasị oge mmalite iti egwu meruola olele ụwa oge mmalite iti egwu oleruola ọrụ a ọ nọ n'ụra pụtara
mmiri akwa wee dị ndị ụwa na ndị ụwa ndị ọrụ ịta kwa obodo Baba
onye na-achọ ịbanye egwu a kịta mekuri ihe eji mara ya bụ mekuri mgbọrọ nwere gred ọ nwanne nwoke ka ọ bụ mgbọrọ ya nwere gred mgbaje kilele egwu ebe ịmụ ka ọ dị ọnwụ na-apụ apụ
When Michael, I want the supplements all the way from here. No, I can't appreciate what we have. I want the element any type of kitchen. If I got the